Anyị egwuregwu chimchim ugbu a na Obi aka na-achị obodo Abia isi akwụkwọ okwu onye isi obodo Abia nna anyị ukwu Chief Dr. Aham Efula Orji Ochendo ndị Abia. Ochendo, biko kenela anyị ndị Igbo na-ekiri na mba ụwa dum ugbu a. Ndị Igbo ọ ga-adịrị na mma o. Ochendo, biko ndị Igbo ndị Abia nọ na Lagos nakwa ndị Abia nọ na mba ụwa dum jikọtara aka ọnụ gosi ịhụnanya ha were n'ebe ị nọ n'ụbọchị gara aga. Kedu ka ife ị ga-agwa ndị ụwa na-ekiri anyị ugbu a maka gbasara nke a? Ihe m ga-agwa ndị ụwa na-ekiri anyị bụ na obi dị m ụtọ. Ihe ahụ ndị Abia ndị Igbo mere na Lagos chipụtara otu ha si were m. Ha bịara kwado m ka m na-arụsi ọrụ ike. O nyere m obi ụtọ, aga m na-arụsikwa n'ọrụ ike. Ochendo, ha ga-achọ ịma otu obodo Abia dị ugbu a. Obodo Abia dị mma. O nwebeghị mgbe obodo Abia mebiri emebi. Ọ ndị mmadụ na-ede ihe ha na-ede, ndị ọjọọ, ndị iro, ndị na-achọ ọganihu Abia, ha na-ede adịrịghị ebe a, ha edereghị ebe a. Ndị nwa na-ede ihe nwoke bi n'Abia. Anyị nwa bi n'Abia na ndị bi n'Abia ga-agwa gị na obodo Abia dị mma. Ọ bụrụ ofu ihe na-enye anyị nsogbu nke a na-anwụrụ ndị mmadụ, abịa nwụrụ ndị mmadụ ụgha ha n'ọhịa asị weta ego. Ọ bụla anyị na ha lụkwana ya, anyị na ha alụ ya, anyị ga-emeri ha. Ọ dị mma, ha ga na-asị maka na ha bụ eso na-anwụrị nke ukwuu na ịtọpụ ha n'agbụ. A ga-achọ ịma ihe butere ụdị anwụrụ a. Onye niile kwuru okwu, ndị niile kwuru okwu n'oge mere mma na-asị na ịtọpụ ha n'agbụ. Kedu ife ị ga-ekwu gbasara ụdị agbụ ahụ ịtọpụ ha? Nwere ndị Abia dị ma mara n'ụdị agbụ tọpụrụ ha. Ihe gọọmenti ọchịchị nke a na-eme ugbu a bụ ọchịchị nke ọwụ ndị mmadụ ga-ekwute ihe a ga na-achị, ndị ọchịchị a na-akpọ demokrasi, ọchịchị gọọmenti for the people, by the people, for the people. Ọ bụ ihe anyị nọ n'ime ya. Anyị achọghị ọchịchị otu onye, anyị achọghị ọchịchị mmadụ abụọ, anyị chọrọ ọchịchị onye ọbụla ị ga-adị onye ọbụla mma n'obi. Ọ ha anyị chọrọ. Kedu ife ndị Abia ga na-atụzi anya n'aka gị ugbu a? Ndị Abia ga na-atụ anya n'ihe ha na-atụkwa anya n'aka m sinsi kemgbe m batara n'ọchịchị, ka ha na-achọ ọganihu nke Abia. Ha maara ha nwere okwukwe ebe m nọ na ebe ọbụla m ga-asị ekwe ebe Abia ga-aga, ndị Abia ga-eso m aga maka ha ma ebe ahụ ga-akara ha mma. Ndị Abia dum obi dị ha ụtọ ebe anyị nọ. Hapụkwa ihe ndị iro na-ekwu, ndị Abia obi ụtọ dị ha. Ama obodo Abia dịka obodo nke Chineke, ya bụ na ihe niile ebe obodo ọbụla Chineke wee ihe niile zuru oke ebe a, ihe ọma niile dị n'ebe a. Kedu ụmụ ihe ọma ga-ewetagasị na kemgbe Ochendo tọpụrụ ha n'agbụ ugbu a? Ihe ọma kemgbe a tọpụrụ ha n'agbụ, ha maara na ihe ọma na-abịa. Ihe ọma ebidoro, anyị ebidola ya n'Aba. Ị gaa na-abụ ụgwọ ị ga-ahụ otu Aba sitere ụzọ dum n'ebe a, anyị na-arụ ya n'ike n'ike. Dọtị dum nọ na-abịa Aba ajọrọ ikpopu ya. Ọ bụghị Aba sọsọ, ebe ndị nke ọzọ. Abia steeti anyị nwere lokal gọọmenti 17. Onwe nke anyị na-akpakọta azụ. Anyị ga na-aga site n'ofu lokal gọọmenti gaa na nke ọzọ. Anyị ga na-aga na-akpacha anya, na-ele anya ka anyị mara otu esi mere ndị Aba, esikọta mere ndị Ụmụahịa, otu esi mere ndị Ụmụahịa, mere ndị Sukwatọ, otu esi mere ndị Sukwatọ, emere ndị Ụkpa. Maka ọha dum tikọtara aka tụọrọ m vootu. Onwe nke anyị ga-akpala azụ. Mpaghara ala Naịjirịa ụfọdụ na-asị na ọha oge ọchịchị ruru, mana kemgbe ụnụnwa bụ ndị na-achị anyị n'ala Igbo, unu ekwubere ọnọdụ ndị Igbo ga-anọ na oge ndọrọndọrọ ọchịchị na-abịa abịa. Kedu ebe ndị Igbo kwapụ? Ịma a na-ekwuole ya ala Igbo mana ala Abia nke m na-anọchi anya ya. Anyị chọrọ ịnọ ọkpụkpa gọọmenti ka ị ga-enọ ebe a ga na-emegbu emegbu, ebe ọ ga-eme akpacha ụka bịa gwa gị. Anyị chọziri ịnọ n'etiti gọọmenti ebe ọ ga-eme a na-akpọ ụka, anyị na-akpa nke anyị, ekewe ihe anyị ekete nke anyị. Amara na ndị Igbo so, ọ bụghị ebe ịkpa bịa ga-akpala ndị Igbo azụ. Mba, Naijiria anyị zuru aka nwere ya. Naijiria bụ nke anyị dum. Onweghị ndị nwe Naijiria karịa ndị ọzọ. Ndị Igbo sokwa nwere Naijiria. Anyị chọrọ ịnọ n'etiti ebe ihe na-eme, ebe anyị chọrọ ịnọ. Nke a nke ndị Abia bụ n'obi.
nke m na-ekwuchitere ha ọnụ anyị chọrọ ịnọ n'etiti ebe ihe na-eme n'iji kwalite asụsụ na omenala Igbo. Ya mere eji hibe kpakpando nke na-asụ sọsọ na-akwalite ihe ndị Igbo. Anyị wee na-asị dịka onye ndu ndị Igbo, kedu iwu na-eme iji kwalite asụsụ, maka na ndị United Nations gbara amasị na n'oge na-adịghị anya na asụsụ Igbo so na asụsụ ga-anapụ ihe. Kedu ihe mbọ ị na-agba dịka onye ndu anyị iji fụ na asụsụ Igbo na omenala ndị Igbo bụ nke na-agaghịkwa anwụ anwụ? Anyị mụrụ ala anyị n'anya. Ịchọ ime izinye ala gị n'anya, ị ga-eme ka asụsụ Igbo kwụrụ akwụrụ. Ịbịa na steeti anyị bụ Abia steeti, anyị na-eme na skuul nwatakịrị ọbụla ga na-asụ Igbo. Anyị na ha agwakwa ndị nne na nna, ọ wụghịla n'ụlọ ga na-asụrụ nwa gị bekee, ịsụtụkwere bekee ga-asụtụrụ Igbo ka ọ mara na ya wụ onye Igbo. Mgbe ọbụla ị nọ, aga na-akwado gịnị asụsụ Igbo. Ọkwa asụsụ Igbo ka m na-asụ ugbu a. Ọ bụrụ ya nụ, gọvanọ na-asụ asụsụ Igbo. Ebe gọvanọ na-asụ asụsụ Igbo na-agbalị, ndị onye agaghị nga asụ asụsụ Igbo. Onye bụrụ onye Igbo ga-apụta nga na-ajụ ajụ n'Igbo gaa na-asụ bekee, ndị ebe anyị ga-agbara gị aka. Ọ dịghị ụdị bekee ị ga-asụ, ọ dịghị onye nọ n'ala Igbo na-amaghị otu esi asụ ya, ha ga-asụ karịa. Mana ihe anyị na-ekwu bụ okwu ala anyị ọ bara uru, anyị agaghị ekwe ka ọnwụnwụ. Agwala gị sị na Abia steeti na skuul ọ bụ ebe ọ na-ebido right from kindergarten, a na-eme gịnị, a na-emekwa ụmụaka na-asụ Igbo, ezigbo Igbo, ede a na-asụ ya asụ, na-ede ya ede. Ọ ihe anyị chọrọ, anyị na-akwadokwenye ya ka okwu Igbo hapụ ịnwụ. Biko, gịnị ka ndị Abịa ga-eji cheta gị? Ndị Abịa ga-echeta m ka onye ezigbo ọchịchị. Ndị Abịa ga-echeta m ka onye na-ekwuru ha eziokwu. Ndị Abịa ga-echeta m ka onye na-anaghị aghọgbu ha, onye ha na-egwu ha wayo. Ndị Abịa ga-echetakwara m ka